Igbo ndị ma na-ekene m na-egekwa m ntị abịlụ mbata ọzọ. Asị n'ihe na-eso okwu na Fada Joy Nwebe je na bịa New Jersey n'obodo oyibo. Ndị nọ New Jersey apụtara sị na Fada Joy Nwebe bịara. The worst bụ na ihe men ji post every day is that na the woman na-ekwu na-akpọ afa. Ọ na-ekwu na-akpọ afa na nkịta azọ na ahịa udene. Nya chekwa na ka m bịa just je kpọọ ndị ya dị unu, kpọọ everybody, kpọọ onye ọbụla, kpọrọ onye ọbụla ịma, share ha this video because ihe bụ update. Unu cheta mgbe m kwuru okwu si unu na ndị fada ya emegide ihe a, ụmụ nwaanyị niile atụtachara ndị fada ime apụta ekwubu okwu. I'm not in a way saying na ndị fada no nwere, but ka m gwakwa unu na ndị fada ya emegide na sent ha bụ some of the things ezoro ezo n'okpuru anyanwụ ebido bonishite wiyenu. This lady kita, this woman in Afeba, she's a woman. Ọ sị na ka m kọọlụ na akụkọ, ka m kọọlụ unu mana dị akụkọ nwere ka o si adị m n'ọnụ. Ọ sịrị na Fada Joy Nwebe bịa New Jersey, ọ na-akpọkwa afa wee bịa ndị mmadụ bịa greetie ya because na Fada Joy Nwebe sị na people went and reported him to ndị 6 women je report ya to ndị America. Onye ọbụla wee sabotage ya na ọ bịara obodo Igbo. This woman wee sị no, nobody sabotage Fada Nwebe Joy, no, Fada Nwebe Joy mela onwe ya. Ka m bịakwa o butue the story wee sị na Fada Joy Nwebe bịara obodo Igbo New Jersey wee ndị mmadụ ndị ọbịa si totally ego si tụọ $1,000 ka wee gozie Sacramento. Una mahel Sacramento bụ cross, small crucifix, chaplet ananya na rosary, statue. Ọ bụ na inwe statue maọbụ mini statue ya ndosa na your altar. Other like olive oil, holy water, other imago Sacramento ka a na-akpọ ọrụ ihe ahụ. Ụmụ prayer warfare destiny na anụnwagasị gbam na ụdị ha bụ Sacramento. So na Fada Joy Nwebe sele ndị mmadụ si tụọ $1,000 ka wee gozie ha. The woman na-akọ na Fada Joy Nwebe gwuo ha wayo. So she was calling names, si ya kpọọ afa one man, si ya na gekwa ntị na that name were nge bel to Fada Joy Nwebe. Then Fada Joy Nwebe wee fọ na the money agaghị na ndị mmadụ ekwọrọ esheke arụ, o wee reduce to $800. Kineko we butugide atịrị butu to $200. No ya nwe ndị mmadụ, no ya nwe kọsụrụ ihe ndị mmadụ eji wee chọpụ ya ebe ọ na-abịa, ebe ọ na-alarụ. Not that na ndị mmadụ ya report ya. Akwu na afugara atị na ekwu na case okwu maka okwu na-apụta like this and it. But by the way, a Catholic, amakwa na ndị Catholic priest na-ego agozi Sacramental, if that should be the case. Because I can remember very well mgbe anyị na-ego rosary, nwere ike ibebe nye fada like this, obisi ya aka bụkwasacha ya ka obie gị aka n'isi melu gị n'afa nna na nwa na mmụọ nsọ. Yotago. So that thing ahụ bụ nnọọ ihe Fada Joy Nwebe according to this woman here nọọ chọọ ka akwụọ ya ụgwọ ka e wee mee. Si kpọzie ya for example na mmadụ 10 bịa meet ya, ọ na-ahụ $1,000. That's $10,000. Hey, Jehovah. 1,000 coins, which means so then we was there na mmadụ 20 bịa kweta to $200 ah. I'm go with the little popular nwe ka ọ bụrụ 20. Ọ gịnị ka ya eme? No wonder he was, how will I say, na sando. Mba, ka hapụ okwu. Let me just forget about it. When I be on the by, then the woman who knows ya from her. Ebi iwe the woman no we bido because na o play video Fada Joy Nwebe mgbe n'obodo Igbo, then we kwuzie ihe ọ chọrọ ikwu. Biko ire necha kpọkuo onye ọbụla share ha this broadcast ka ọ dị nụ. Echekenu na oburu egbe arapụ ya jeni take correction a na-enye unu bu amụma na Lovet ego moto no ye mbiwe o cast ya, go and pray about it and take it, don't say it's priest. O yense mbasi ekwusi na instead of unu ga eme advice, take advice relax ya unu chọwa etu unu si blackmail na Fada bịazi America no na bridge, okpuru bridge ka na-aralụ
okwe America biva n'okpuru bridge ka m lalụrụ enwe ozugbo ebe ndị nelo. And those women that went to Dallas, went to my host, 6 of you, if you don't come out, if you don't apologize, on 6 of you, yeah, I pray for you. I pray mercy for you. If you don't even apologize to me, go to confession, 6 of you. A priest that came on apostolic mission. Okay, so Father Nwebe Joy, I don't have any problem with you. Ihe niile anyị nọ na-akọ, ihe niile anyị nọ na-akọ, biko ịgwakwara ndị mmadụ na anyị bịara New Jersey gwuo anyị wayo. Father Nwebe Joy, God, nna asị na onye akọtọla ndị ụkọchukwu anọda, ana m akọtakwa gị o, and abịakwa m here to call you out. But I know na ihe na-ekwu na we ring a bell. It will ring a bell. Father Nwebe Joy, bịakwara New Jersey here. I chetara na ị bịara New Jersey here bịa gwuo anyị wayo. Amam, if you know Father Anselm, does that ring a bell? Igwukuru nwanne ya nwaanyị wayo. Amam na ihe ị bịara na-akọ agayo gị biko apologize nke igwuru anyị egwu. Did you apologize? Oh, ka ngwa ụwa niile ka isi wee bịa New Jersey wee gwuo wayo. Okay, ụwa nụrụkwa no. Father Nwebe Joy, ị bịara America ebe a wee sị na onye ọbụla weta $1,000 ka ị goziere anyị sacramental. Okay, n'elu sacramental 1,000 onwenye imit up otu isi wee mee expect na a ga-anwụnyere gị $1,000 maka gị ị na-arụ na Central Bank. Then at the end of the day, ifu na onwe onye kwere eweta ego, iwe butuo ya to 800 ka iwe goziere anyị sacramental. You are a Catholic priest. A Catholic priest ekwesịrị ịna ndị congregation ma ọ ndị members ego just to bless sacramental. Abeg, ajụjụ ka njụrụ. Ego ahụ ị na-ana to bless sacramental is why and what for? Imeria ka ime ya. Mgbe ịhụzi na ibutule to 800, ọ dabazi otu isi chọ, ọla ga-eru ego, iwepụtụzi to 200. Father Nwebe, be fear God though. I'm not calling you out here ka bimina ga na amaka amara m ihe bịara ebe a na-akọ aga forgive gị ịghọla sent overnight. Neke gị nwere Mother Mary by their side. Ndị gwuru nwayo, ndị nakọtara ego. One few people ahụ nakọtara ego. Like one Father Anselm, it will ring a bell. Yes, it will ring a bell. Did you apologize? You a bad character. Ya ka ha ji wee chupu gị ebe ị na-arahụ na New Jersey. Nobody sabotaged you. When you gara na behind your back, ga call anything. You are the one that did yourself. Mother, asna okenye mekata ihe kpuru nkata n'ihu gwa ya okwu. What is your problem? Father Ejike Mbaka or recharge ala gị ịpụtagokwa ọzọ na-akọ. I know you very well. You visited New Jersey. And if you're able to go you wayo, na see what they go ki we bless Sarah is sacramental. Now why we only here with the problem? If this whole thing is not jealousy, what is the problem? And the worst part of it is that in a wafa, you are a troublemaker. Like what God may your priesthood in peace. Like what God may share Father in peace and leave social media alone. Gini papurari biko na social media. Mother ye kurumini tawiko. Maybe your ministry in peace. Allow Ebukobi to do his own now. Ogini neme. Keep it a guay wa na New Jersey. When you cross out, I'm sure no one ye kore ukoko ye bla bankete. Who should that prove? Does this ring a bell? Make we help ourselves. Enough is enough. Enough. Stop on this thing on social media. It's not or can you see this thing? It's not good. You only name church you up one mother sometimes.
isi chaka message church chụta ihe unu na-eme ike gwu mmadụ ole nke mma akọ ghara ole ịbịara nke aka ga-emere apologize apologize to you for what? ndị na-akọrọ ego ị ga-eji wee bless the blessed sacrament. Ole ka ị yọrọ biko for taking their money and zooming out of New Jersey. You have to say New Jersey, gbajezie Texas. Amadim not Texas ka ị gabaziri kịta. It is well, oh.